gị nọrọ around okwu anyị na-ekwu na akwụkwọ the same old rhetorics ọhịa m na-achị ọhịa m na-anụ ya ghọtala ndị awụkwa ndị abụkwa ndị abụkwa shigala ndị abụkwa di sit down and ndị ọbụla ndị ke ndị bụ ndị gala ka anyị na ha si relate ya ịnọ ya na-akpọ afa ụmụ so these things enwe ike ịkọrọ gị na lekwe ndị nwe ihe a ndị awụ ndị ụmụ ndị a ndị awụ ụmụ ihe a na-akpọkwa the names ị na-emention here pure ancient Igbo names. Biko no eweli iwe biko nwanne m ọgụ na my voice dị high don aghọtaghịle m yọtago kama ana m afụzi na ana m echebu na ndị si be anyị ndị amamihe mana this social media ekụzigoro m na ugbu a ka m bịara ghọta ihe mere Igbo agenda ji ọ naghị eme a na-eme ya n'elu ebe ọ na-apaki na-ele iti because many ndị na-agbọrọ ndị hapụ juru dị too much. Thank you so much. Biko na onye ọzọ ga-on